Ekele m unu ọhaneze ndị Igbo ndị nke na-ege m ntị taa. Aha m bụ eze nwanyị Chinwe nwa Ikeji Achọlọnụ. Ụbọchị nke taa bụ 4th of January, mbido afọ ọhụụ. Ọ bụ n'ụbọchị a ka ndị Ụmụkabi ọhụhụ Ụmụahịa North na-eri egwu nke a na-akpọ mmemme ịgba ekpe. Ekelekwa m unu ọhaneze ndị nke bịaranụ, ndị Igbo si mpaghara ụwa niile dị iche iche ịbịa soro anyị were gbaa egwu a ma mekwa ihe nkiri a. Ekele m unu, na-ekele nke kachasị nke ụmụafọ Ụmụkabi nọ na mpaghara ụwa niile ndị nke lọtara maka mmemme ekpe a. Unu emeela, unu ayọ ka m sụọ n'asụsụ m, unu ayọ mgbe unu ga-alakwa n'udo. Chukwu okike ga-edu unu bula unu n'udo. Ise ise ise. Ekele m unu. Na ekpe nke afọ a, ekpebiri m n'obi m si na ụwa niile ga-ahụ anyị, hụ otu anyị si eme ya, maka na I am proud Igbo and Igbo person, dịkwa proud of the culture and the things anyị na-eme n'ala Igbo anyị. Ọ masịrị m maka na ụwa si ọla Igbo si omenala ndị dịrị ndị, omenala anyị dịrị anyị. Ebe a nọ, omenala ha dịkwara ha, dịrịkwa ha, ha na-emekwa ya, mesokwara ha nọrịa ịhụrụ ya. Ekele m unu si na otu a ka ọ ga-adị. Achọkwara m iji ohere a iwere kwutu nwa okwu gbasara omenala na ọdịnala, maka na abụ m ofu ndị na-agbasa ozi ọma ọdịnala na omenala Igbo, ime sure that omenala Igbo bịaghachiri bịa kwụrụkwa kwem otu ọ dị mbụ. Otu onye njisi ka nwere opportunity a iji were ya were kọwatụrụ unu ihe wụ omenala Igbo na ọdịnala Igbo n'ụbọchị nke taa. Ụmụkabi na-agba ekpe. Omenala ọdịnala, omenala bụ nke a na-eme n'ala Igbo. Omenala na-abịa n'ala Igbo ọ na obodo anyị niile dị iche iche site na otu ihe ma abụọ. Otu ụzọ omenala na-esi abịa, maka omenala most omenala ebororo ha eboro. So argument m na-ahụ some people na-ekwu omenala iwetara ya ọwụ your culture, why are you celebrating what is not your culture? No, Igbo wee otu. Ịhụ ihe nwanne gị na-eme ọmasị gị, ị nwere ike ịgasị achọrọ m ime ihe ị na-eme, ga-ebororo ya, you bring it, I bring it home because ọ masịrị unu. Otu ụzọ a na-esi ebute omenala n'ala Igbo ọ na mba dị iche iche wụ alụrụma nwaanyị. Alụrụma nwaanyị kwa ha na-akpọ ya. Ụmụ nwaanyị ọwụ ụmụ amụ amụ. M ga-eji asụsụ obodo nke m na-ekwu ya. Ụmụ amụ amụ dịka ambasadọ, ha agaghị ije di, ha na-aga abịa eme ka obodo dị united. Kwụsịkwana Igbo ị na-egburukọta onwe ha n'ịlụ ọgụ. Ọ ya kwụsịchara ụmụ ọgụ niile anọ na mgbe mbụ na mgbe ochie. So nwaanyị gaa ịlụ di, ụmụnne ya nwere ike gaa hụta na ebe ọ lụrụ di na o nwere omenala ha na-eme ebe ahụ, ya amasị ha. Ụmụnne ya sị anyị ga-ebu omenala a bulata ya ụlọ, a ga-eme mmemme dị ya, emechaa ya ebulata omenala dịrị ya ebulata ya ụlọ. Ka ahụ otu ọdịnala kwana ụmụ nke m si ka m jikwa nwatakịrị ohere akọwa. Ọdịnala ọdụghị nke dị n'ala anyị abịa, ọ ga-adịkwa n'ala anyị alawa, maka na ọwụ anyị atụrụ ntọala ya. Otu o si tụọ ntọala ya anyị amaghị, ndị tụrụ ntọala ya ihe ha mere tụọ ntọala ya anyị amaghị. Ọhịa m ji si atụm iji ohere na-agwa anyị ka anyị mara ihe anyị na-eme n'ala Igbo nke na-ebutere anyị ọnwụ ike, ụmụnne anyị na-anwụ ọnwụ mberede, na ọnwụ na-erughị eru, ihe anaghị aga n'obodo, ihe ọjọọ niile na-eme na-amụba na-aga. Ọkwa ụmụ ihe ndị anyị na-eme imebi ihe edowere, ihe a tụrụ ntọala anyị na-amaghị otu o si mee. Ihe ahụ na ọwụ gị nwa mere dowere, ma ị chọrọ gị ime ya emebikwala ya, because what you don't know is bigger than you. Ị hụrụ ya? So otu ọdịnala m ga-eji were mara anyị atụtụ taa, maka na ọwụ ọdịnala ụmụada, ụmụ amụ amụ, ụmụ ọkpụ, ụmụ mgbọtọ. A nwere aha niile a na-akpọ anyị na mpaghara obodo anyị niile dị iche iche n'ala Igbo. Nke a wụkwa otu ọdịnala. Otu esi tụọ ntọala ya anyị amaghị, ihe ndị tụrụ ntọala ya mere tụọ ntọala ya anyị amaghị, anyị anọghị ya. Anyị bịakwana ugbu a si ka anyị mee ya, ka anyị hapụ ịbịa were ya mee ihe egwuregwu, mee ihe akaja. Let us not bastardize it or bastardize it. Let's not just mess it around. Ọ baghị uru imebi ihe ị na-amaghị otu o si bata. Ụmụ amụ amụ a na-ekwukwo n'okwu ya wụ it's like a sisterhood cult. Ebe ka ụmụnne na-anọ gbaa nkata
gbaa izu doo ya. Ụmụ nwoke anaghị anụ ya, nwaanyị alụrụ alụ naanị ya, ọ naghị etije ọnụ na ụmụ amụ amụ. So ọ bụ otu ọdịnala m ji mere anyị ihe ịma atụ nke anyị na-amaghị otu o si mee, anyị gaghị emebigo ya. Achọkwara m iji ohere na-asị anyị ụmụ Igbo rie ebe niile n'ụlọ unu na-emekwa ihe unu na-eme n'ala Igbo, unu trade ya with caution na ihe ọjọọ ejula. Anyị ọ na-ekwukwe n'okwu ọdịnala na omenala, ọkwa ka akwụsị ihe ọjọọ a niile, kpọọ nwa ka anyị nwebiri, ka anyị nwee ndụ, bikwenụ ndụ ka ndị mmadụ. Biko jikwa ohere na-akpọ ụmụada, ụmụ nwaanyị niile unu gbapụta dibidonu gbakọtawa ịbịa ime ka obodo dị mma, maka na obodo adịghị mma wụ na anyị akwụsịra ime ihe nke anyị kwesịrị na-eme, ihe nke anyị ji pụta ụwa bụ ime. Ọ wụrụ otu ọrụ anyị ji pụta ụwa, ọ bụghị naanị ịmụ nwa lụọ di, mba, nke a wụ otu ọrụ anyị kwesịrị eme, otu ụzọ ọrụ anyị kwesịrị na-eme n'ala Igbo. Biko na mmasị unu, ndewo, ekele m unu. Ọjimụkwụ m n'egbe ekele m unu, ndewo, gbaanụ na ekpe nke ọma, rienụ bịanụ. N'afọ ọzọ ụfọdụ anyị na-abata ga-abatakwasịrị unu mee ya. Ndewo.